Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm money in charge and ugochitubelu na temple. And you know, bar me name because all of more the teacher. I'm because money in charge now than another restoration evangelical mission. But on your muscles or the Nibo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. No, what you thought, Oga, one case, you quite thanksgiving to altar that backs you. Power of thanksgiving to altar that backs you. Yen na chekwa bụ no be ihe kwesịrị ekwesị. Now that altar that is backing you up, you should be doing from time to time. Appreciate that altar. Yes. Ọtụtụ ndị mmadụ na-abụ dịka esi atụ ilu si na ọ na-abụ ọya n'ofeke ochefuo dibịa gwọrọ ya, mana ụfọdụ amarọ na-ekene nwaanyị na-agwa akịrịka adịa gwọta ọzọ. Ọ bụrụ na ọ nwere mmụọ lụrụ gị ọrụ, ị marọ ihe nya bụ ọlta ọgụ ọ nụrụ mana mmadụ mana mmụọ wee buo agha ka ihe wee dịrị gị mma. Ịbụkwana onye riri ọnya rie ndọkọrọ. Ndị Igbo na-atụ ilu si na-ekene nwaanyị na-agwa akịrịka adịa gwọta ọzọ. You must learn how to appreciate any altar rụrụ gị ọrụ. Mmụọ ọbụla na-emere gị ihe, you must learn how to appreciate from the heart. Enwere ike ọ bụrụ na altar enwere task enyere gị per se, and I do encourage and tell people na enwere task enyere gị like ihe ọma mere gị n'ihi eme nka does not mean na ị mara ihe dị mma ị ga-emere mmụọ rụrụ ọrụ. Very important. Ọ ga-eme mmụọ na-emerụ na-aga n'iru, maka ọ bụrụgodo Jizọs na ọ sịrị ọ bụ na ọ bụrụ mmadụ iri ka ya gwụrụ ka ebe mmadụ ite naanị ndị ọzọ nọ, igosi na even na mmụọ na-atụ anya ekere. Ihe ndị a bụ ihe anyị ga-eneba anya. Mana before we dive into today's lecture, important announcement. One ever child of the temple, echefuna na annual festival anyị bụ 15th of September. Tụrụ anya na onye ọ na child of the temple ga-participate in ya. N'ihi na obodo oyibo bi na Nigeria ma ihe abịa ma ọ bụ na ihe abịa, ị ga-etinyerịrị ihe maka ya bụ aja sara ka a na-achụ arụ ọbụla. Nke abụọ, month of August ritual is still ongoing. You can still join anytime, anywhere. Distance is never a barrier. Isi ụtụtụ a ejegom na temple chụọ aja gọọ for kwubi okwu n'isi ndị sonyela all over the world, the friends of the temple, children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and Consecrated Group. Back I see the last of the month. I get chụọ aja dị iche iche. Then mekaje saraka so ndị sonye na ya bụ aja ga-enweta nchịkọta ya bụ aja. Yes, I want to see so the Yabaja, my own ajụjụ igwe na nkụzi m. My WhatsApp number is on the screen 0805-783-77672. Now let's proceed. Gịnị ka m na-ekwu maka ya? Power of thanksgiving to the altar that works for you. Ihe na-achị kọwara gị bụ gratitude is very important. O nwere ihe ọ ya mmụọ mere gị, ị na-ekene mmụọ ewe na-emere gị ọzọ. Yes, all is very important. If you want to go to a temple, from time to time, I appreciate you more than a temple than I got in a memma. And what testimony money I benye, you hear more media. I will go to know what you hold your age, maybe. Imagine you more can more made more you. Make saraka from time to time. From time to time, more than one personally, they work with a man saraka for to turn the mother. The mother, the monwaqua. I work with the wobos. Me saraka, seeing what you hear this is Jani, me saraka. Very important. Now, have mother do. Yes.
ihe o ji dị mkpa bụ na ịma na-eche ka mmụọ gbawa gị ụgwọ, ịma na-eche ka ọ pụta n'afa, maka na ọ pụta n'afa ihe ọ pụtara na mmụọ atụbago gị anya n'aka. ị nwere uche ị ga-esi n'aka gị ike onwe gị na-eme ya. Ọnya ka eji wee bịa na Baịbụl wee si ofu ụzọ n'ụzọ iri. Ihe ejikwa ofu ụzọ n'ụzọ iri bụ ka ị mara na ekwesịrị inwe pasenteji ị ga-eji aka gị. Mana Igbo spirituality anyị anaghị ekwu ofu ụzọ n'ụzọ iri. Anyị na-ekwu ihe ọbụla dị gị mma n'obi. But you should have your own conscience malụ na ihe a ihe ị kwesịrị ime. Nke bụ eziokwu bụ na mmadụ na-eme appreciation ayọrọ ya ayọ wee mee si n'obi pụta, ọ na-atụ ụmụ mmụọ n'anya. Ọ bụrụ na gị na mmadụ na-emekọ ihe out of your own free will, iwere something wetara onye anwa si ya na ọka iwee mee ya appreciate maka ihe ahụ o mere oge gara aga, ọ ga-atụ ya ụtọ na onye a bidozi gbawazie gị ụgwọ sị gị ọ bụ na ihe a ya mere oge gara aga ọ dị mere ya appreciate, iji something wee appreciate ya. Ịfụ na mgbe ahụ na o nwere ihe ị ga-enyezi ope mpe n'anya because o chego gị gbawazie gị asị ụgwọ. Nke bụ eziokwu na ndị mmadụ amụọ nọ little things that matters. Ị nwere ike sị na ihe mmụọ umelu gapere mpe, mana ime ọnụ ọ bụ imelu mmụọ ihe anwa kene na nke o mere ike adị agwọta ọzọ gwọta nke karịrị. Imerie ya etu anwa onye anwa bụ onye isi nchụaja ebe anyị jekwara ihu mmụọ si ya na-ekwe ihe onye dị etu a mere, ọ sịkwa aka okene maka nke imerie wee na-ayọsi gịnị imezie nke kanụ. Ọ na-alụ ụlọ ka majik. Mana mgbe ọbụla ị na-asị ka o buo ibu ka o buo ibu, mmụọ ga na-asị o na onye ya emere ọ da appreciate nke emerie emeelụ. Ọ bụrụ na ịfụ agha na-ebu na mmụọ, ma ndị mmadụ ma ndị mmụọ na-ebu agha imegide gị, ya bụ that altar wee na-eprotect gị, na-eburu gị agha zoro ego, na-eburu nke pụtara ihe ụfọdụ ire ama. Ị kwesịrị ka ị na-appreciate mmụọ ahụ. Yes, mana ọtụtụ ndị mmadụ na-abụ ọ bụrụ na agbara ha ya asị ụgwọ, ha enwere ike ime ihe ha kwesịrị ime. Even na temple, mụ na onwe mgbe Ogbuefi Ezeana ugochitubelu ga-abụ the last person nwere ike ịchatị onye ọbụla na phone ma ọ kpọọ gị na mbụ phone, no, na-asị gị na mmụọ, no. Most times ana m eji aka ngoro ihe aja chụọ aja n'aha mmadụ dị m in appreciation. Mana ọ na-adị mma ịnọ ọnọ itinye ego nke onwe gị, nwere uru ọ na-aba. Ọ na-eme mmụọ amalụ niile eme appreciate. Eziokwu na onye nchụaja gị nwere ike from time to time na onwe ya etu mwa si eme na temple chụọ aja n'aha mmadụ dum. Yes, ka mmụọ ghara ịgba ụgwọ ọbụla ụgwọ. Mana ndị mmadụ na onwe ha kwesịrị ịnọ ọnọ wechi ọtọ ọbụla ịnọ ọnọ ime appreciate. Onye a kpatara na ọ bụrụgoro n'ụlọ ụka enwere time for offering, various offering, enwere time for bazaar. Ihe niile abụ ohere enyelụ ka ị wee nwee ike na appreciate ihe mmụọ mere. Mgbe ụfọdụ enwekwa donation and so on and so on and so forth iji wee kwado nke a maọbụ nke ọzọ. Ihe niile abụ the same thing, dịka nsikwa na spirituality is one. Ị na-abịa n'ihu mmụọ, o nwere ihe ị kwesịrị ide eji n'aka. Ka ndị mmadụ Igbo na-atụ si na ọ bụrụ na ejide ọjị n'aka kwụ ụkwara ndị mmụọ ege ntị. Tata ọjị a bụ ihe eji enye ekene. Ọ bụrụ na ejide ihe ekene n'aka, ụmụ mmụọ na-eme ha na-ege ntị. So malụ na ị kwesịrị ịbụ onye na-enye ekene, gratitude, thanksgiving. Ụmụ mmụọ na-like ya because oge ọbụla a ga-eje na-asị na onye a bụ onye na-enwe afọ ojuju na-emeri ya ihe. Etu a ka ọ dịkwa n'ụwa mmadụ. Gịnwa na onwe gị bụ mmadụ, onwe onye ọ na-abụ inye ihe o mee ya appreciate, inye ihe o mee ya appreciate. Ị ga na-afụ from time to time, ị ga na-enwe agụụ ka ị merie ihe maka ife appreciate ya ọ na-eme. Etu a ka ọ dịkwa na mmụọ. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi ya ma ọ bụrụ ịchọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 0805 78 37672.
Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike nke Chineke na-abụghị. Ezi m ụzọ m ga-esi luwo ya ihe na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu Okike pụrụ ime niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya guys, udo dịrị ọnụ.